omena nketa na adịrị ile egweni ni nzu nwa kono bịa nara m tụọ na ọ bụ nzu kacha ugobalụ bụ ka o ji bụrụ eze ana m ekene unu ekene na nke unu mere eme na unu ahịa na nke n'ikwu n'iru bụ unu ka ọ dị eche ọ na-aba akwadola eze wee chie egweni ni nzu nwa kono bịa tụọ kono kwadola anyị mụ na ụmụnne m ezukogo unu sị mmụ ya unu na mụ ya ayọta mbọsị m bidoro dibịa unu sị m na ebe ọbụla m ji ọnụ m wee kwu na unu ya emeli m ya ana m ayọ unu ahịhịa si na-ekwenye nzu nwa ka unu bịa meli m ibe a m na-ekwuta anị nwago oyi amụtiela ọnụ m n'ọnụ ụmụaka niile na-akpọpụ unu ebe ọbụla ba nọ bụ ụmụaka Igbo ibe niile sị m lotara na ekpele ibe niile sị m ga ọrụ ọgụ ibe niile na-akọwara m ka mkpaba ji wee dị ibe sị m na ibe ba na-eme a na-agarozi aga ibe na-agba m na ba na-ata ahụhụ ibe na-agba m na-ejiri eji ọgwa ba niile ka ntị ile ọnụ m n'ọnụ ba wee na-agbokwu ọbọ dị na be nna ba sị ya na-ekwenye nzubi atụọ na-agbokwu ndị ichie dị na be nna ba sị ya be na-ekwenye nzubi atụọ na ọ na-aba ayala anya nna kwụ nwa ọkpọ n'isi ibe a na-amarakwa nwatakịrị na ya nọ n'ogbo ogwu oti nwata na-etoro nwata n'iru nne onye sị nwatakịrị jide nkakwụ ya enye mmiri o ji eji wee aka na nkakwụ ụba n'isi ebekuwe m asị m ọbụnatakwa na m bụ dibịa asị m ọbụnatakwa na ọ nwere ibe amalị m dibịa asị na ọbụnatakwa na ndị ichie na-anụ onu m ana m agọlụ gọva ebe ọbụla ị nọ na wee na-anụ onu m n'ụbọchị taa ana m agọlụ gọva n'obodo ọbụla ị nọ na wee na-efolo m ana m agọlụ gọva ebe ọbụla ị nọ na wee na-anụ wee na-ege program a ọba bụ nna agọlụ gị bụ na gwuelu mma ya egburo gị ma gwuelu mmadụ ya egburo gị ana m agọlụ gọva ebe ọbụla ị nọ na wee sị na obodo abụ ị nọ obodo abụ ya efebọ gị ihe na ndị ọgbọ gị na-eme ihe eme nke gị obodo na ndị ọgbọ gị na-eje ihe eje ebe ahụ pụta ihe akpata ego ibe ọma niile kwesịrị ịbatara gị dị n'akalaka gị ya abata ọ ya adịla gị na mma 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 na aba Chukwu na ọ dị na